Ndewono. Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ndewonu, arọ nke a ga-adịrị anyị niile mma. N'ime arọ nke a, anyị ga-amụ ihe ọfụrụ dị iche iche. Ihe anyị chọrọ iji malite n'ime arọ nke a bụ ilu ndị Igbo, the Igbo Proverbs. Ndị Igbo nwere ọtụtụ ilu dị iche iche. Ilu bụ okwu ndị Igbo ji enyerịta onwe ha ndụmọdụ. Ilu bụ okwu nke na-egosipụta ezi akọ na uche na nghọta. Proverb is words that Igbos use to give useful advice to themselves. In Igbo language, Proverbs is said to be oil with which words are eaten. That shows how important proverb is to Igbo language. Ndị Igbo na-asị na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ndị Igbo nwere ọtụtụ ilu dị iche iche. Anyị ga-ekwu ụfọdụ n'ime ha taa ma kọwakwa ihe ha pụtara, ihe ọ na-egosipụta. Ka anyị bido. Easy Igbo with Ngozi. Otu n'ime ilu ndị Igbo bụ nke sị na awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. That means a toad does not run in the daytime for nothing. It is said that if a toad runs in the daytime, it's either something is after its life or it is chasing after something. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Nothing happens for nothing. There's always a cause for something. That is, nothing happens without a cause. Ilu nke ọzọ bụkwa nke si na ụkwaluo oge ya ọ daa. Ụkwaluo oge ya ọ daa. Breadfruit falls when it's ripe. Breadfruit falls when it is ripe. That's the literal meaning in English language. But the actual meaning is events happen at their own time. Events happen at their appropriate time. Ihe lue oge o kwesịrị ime, o mee. Ilu nke ọzọkwa bụ nke si ego bụ mma dị nkọ. Ego bụ mma dị nkọ. The literal meaning is money is a sharp knife. Money is a sharp knife. Ihe nke a pụtara bụ na mmadụ nwee ego, ihe adịrị ya mfe. If someone has money, things will be easier for him. If someone has money, things will be easier for him. Ilu nke ọzọ na-asịkwa na ka eledechaa maọbụ ka afụtachaa ka mgbọ ji atụ enwe n'isi. Ka eletechaa maọbụ ka afụtachaa ka mgbọ ji atụ enwe n'isi. The literal meaning is it is to see everything that makes the bullet to hit monkey on the head. The actual meaning is if you want to see everything as it happens, you are likely to sustain injury. If you want to witness everything that happens, you are likely to sustain an injury. Onye chọọ ka ọ hụtachaa ihe niile o nweta mmerụ ahụ. Ilu nke ọzọ bụkwa nke sị aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. The literal meaning is sandy hands or filthy hands brings about oily mouth. Filthy hands brings about oily mouth. But filthy hands in this case is not when you soil your hands with maybe doing something that is evil, no. It is when you work with your hands, perhaps till the ground with your hands. This shows the main occupation of the Igbos in those days, in the olden days, which is farming. So when you farm, your hands are likely to get soiled. So that is what it's trying to say. That means that when you farm, you'll be able to get food to eat. Onye lụọ ọrụ o nweta ihe oriri. If you work, you'll be able to earn a living. That is the exact meaning. If you work, you'll be able to earn a living. Ọzọkwa sị ka abịa mere na awọ epughị ọdụdụ. Ka abịa mere na awọ epughị ọdụdụ. Procrastination makes a toad not to have a tail. It is kind of what the English calls procrastination is a lazy man's apology. Ya ọ bụrụ na anyị na-eche ị na-asị na ị ga-eme ihe mgbe ọzọ, oge ọzọ na ị ga-eme ya, ọ ga-emezi, ị ga-emezi ihe ahụ ma ncha ncha.
Ọ bụrụ na ị meghị ihe n'oge ya, ị na-asị na ị ga-eme ya mgbe ọzọ, ọ ga-emezi, ị ga-enwezi ike mee ya mgbe ọbụla. That is what the English calls procrastination is a thief of time. When you keep procrastinating something, you may end up not doing it again. Ka abịa mere na awọ epughị ọdụdụ. N'ebe a ka anyị na-ewetazi ọmụmụ ihe nke taa bụ ilu ndị Igbo na nkọwa ya n'isi njedebe. Which of these proverbs do you know in your dialect? Comment in the comment section below. Let me know how many of them you know. Don't forget to like, subscribe and share my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.